Igbo ndị mana ege mantị ekenekwa m unu biko na afọ m na vidiyo anụ nwene ị na-akwado ile nkịta bụ ka Akụzion si wee reconcile Skibo na nwunye ya maka o nwere some negative comments na afọ about that video and some things the girl kwucha ejiro m ike apụta ekwu maka ihe gbasara family mmadụ or anything has to do with people na social media. I need to be sure absorb it and digest it very well before I have something to say. A question of me kuna video open for this video Akụzion me maka na Akụzion will you hope kuna video and one like it because now the best thing that can happen to a man is if one any advice that will talk to you out of experience after getting na go na school or ezo na school the mom school is never a scam mana if one na go with experience why I just say na this is my experience. This is who where the na idea want to go towards this thing. Imana ona hana gogoku inidili emuta ihe na maka anyị nwa na anụbeghị nwaanyị. This video signal on webe muta na ya sika m na asị because the reason you na with is because na go abụ nwoke go abụ nwaanyị na video anu nwane ya mutalele ihe na ya maka na asị ka ndị ba ime ka mata bụ na n'ugwu nwaanyị bụkwa na di. Despite your beauty, despite ihe ọbụla ibu asụ nwaanyị, despite your achievement, ugwu nwaanyị bụ gịnị bụ di ya. Unu egezikwa na ndị Gen Z generation anụ nwante na-asị gị na nwaanyị dị independent na ebe ịnụ nwaanyị ịnụ dị abụrụ by force na you need to have your own money nwee accomplishment as a woman. Unu egezi na that kind of teaching na ntị whether nụ na-esi n'aka pastor abịa nụ na-esi n'aka onye omenala abịa nụ na-esi from nwaka onye gogo school ka walesho yi nke abịa chaalụ na ha. Anyị bụ ndị Afrịka, anyị bụ ndị Nigeria, anyị bụ ndị Igbo, anyị nwere culture and tradition. N'ugwu nwaanyị bụ gịnị bụ di ya. Ngwa akwụbụ nke nwoke ịmala ihe ya abịa na-eme mgbe na-akwa elu nwunye gị ugwu na-akwa elu ezinụlọ gị ugwu mala ihe ọ ya bụ ime osebe okwu iwepụ aka na ya na aghọta mana ọ nwezi ihe na-agbawazi m isi na n'ụwa kịta anụwa bụ na nwaanyị chọzi ịgwa nwoke okwu ọpụta ọkwọli ya n'iru na-aba. No man, with every man in a kuniru abali amba will see you as another man and will be forced to react. Or react is mbaha seba nke no one juwese nke wana asero. Achoro me he sele Skibo na nwunye. Achoro me mmanụ. Mana the most important thing about okwu anu nwanna ya nwoke bụ Akụzion okwu. Onkwara ihe ọzọ okwu njiwe na asa Akụzion na ana myself. That's it that one of the reasons I'm naturally born again. Na ona asem mmadụ zelo okwu. Ebata ifete na igba nkịtị nwala ụmụazị ọya okwu ọbala gbawazi ya isi asọrị n'ọma nkwe ọ ya zọkwala gị ya isi m sọrị nsị gị sọrị. Akụzion believe na taa ntagwala you believe in ya but that does not change the fact na he's a nice man. Anyị na-afụ ihe ọ na-emele ụmụ ụwa, anyị na-afụ ihe ọ na-emele ndị be ha tu ọ dịrị izi ebe ahụ ọ ebe ahụ ọ na-akwado elu ụlọ na village ha na ọ na-akwado elu ụlọ unu fọka that place bụ ọhịa na that place 3 years or 4 years to come. Unu testify ya. And I'm also making this video, you know, in respect to Abia State. Ebolo onye Igbo nwere ihe iji aka inwe 5 shops na Lagos mechie 2 bunatu ndịda bunatu Abia State. Ana m ekwusi ya ike na inwele ego chọrọ ịgba ana na ịchọ ịgba ana na Lagos, Abuja, save that money je ịgba ana na Abia State because I keep saying this. Emego ihe abụ third video na-eme regarding Abia State. Biko do ama m ihe nna afụ ama m ihe mfugo ama m ihe nna anụ ama m ihe nna akwado ịnụkwa ọzọ na nwa na Abia State go and invest because in the nearest future 5 to 4 years to come Abia State yenwe skyscrapers, Abia State yenwe industries. Unu na anụ ekwu refinery very soon na Abia State yenwe seaport nke ha na-ekele ship. By then, ndị na-enwe this kind of investment, ndị na-enwe ha na ndị na-enwe ebe anyị alụnwe shops, ndị ya ha ndị na-enwe ebe hotels, investors ya na-alahụ ma ha bịa. You'll be forced to invest. By that time, ihe anyị na-ekwu na na-asị gị 1,000 before, anaghị back to 10,000 naira. Because mana before then, video anụ maka unu ka Akụzion si reconcile Skibo na nwunye. Ka ọ dị na mgbe ọzọ ndị be anyị. I'm going to 70 million. I'm 50 million. Ibahara onye kpatara eme he ma ọ na-esiri m ike onye kpatara eme ihe enwere ike Ibahara go because you can't come and match me probably man asị gị lekwa okwu m ga-ebi azụ ọmụ ụkwụ ịzụzi m kwabara gbazi m ga-ebi asụ m sọrọ tọ ndagba gbuo gị ya ị ga-ụtọkwa ma asọkpa gị ya misi m sọrọ masị sọrọ ya aka
nke a na pattern and ya ọhịa ndị a mechara achọ m ịwụ born again achọghị m iche aja ọ Chineke mara obe dị mma nwụ na enwe m ike uwe nọ na mkpa enwe m ike uwe m na-agụrụ m egwere m ga-ejiri aka ma gafee ama m na onwe nchegharị ka nke mana nke ihe ibe ha ta ha mara arụ na-achọka m hapụ gị ị mere a very big mistake in the Skibo ya leghị from afar. Are you hearing me? Because I used to like that ski to them and whatever thing on them. Yeah, me to get some na me is going to ski na my home. No him bra. It's not the man. No obere nwa ka ogu obere nwa. I go mad. One day only when pass back to them. I'm no go me ba. Ski ba dey back am we future. One day mani na ihu akwa, mani na ihu akwa, mara ga so ihu akwa e moto ego. I got to tell you what the fool we go contact get hit here now. Egwuru ma ya na AY ha mbụ ọkwa AY gara akpa ya ma ya na AY ha ma above ya ma agịrị amazi aka na ajụ and good enough he's going the right path also him all this drag no iwo tende him all this drag ha na-agafe adị ya na-eme ha na-alụ loka but also ga-eme ya that means ya na ihe ọ na-eme ọ chọpụtara ịga very very far very far ma ọ pụrụ ị ga-asoro ụmụ nwoke ndị otu anyị lụgoro nwaanyị nwanne ka m gwa gị eziokwu hụ mkpụrụ nwa nwaanyị nke a m nwere n'ụlọ m iji gwa gị arụ ala anyị nwa adịghị ndị mba ihe a m na-eme gị wayọ m gara aga ka mmadụ mee ya nwa m I don't go gree. Are you hearing me? I don't go gree make person do my daughter. Okay, man, how evil. Onye mpa ahụ na no matter ihe ụlọ dị gị na-ahịa aka n'isi ka ị mara how evil ọ dị ikwe ka nwa eme ihe a ibu na ọ ga-ayọ ma ara mana ọ na-eme ya nwa onye ọzọ onwere ebe onye ọsọ rụ onye ijere aga ya gwọ na bikọ mụ agwara ya agbagharakwara gị ka gwọ ebe ahụ bikọs mụ abụ ibu na onye mere gwa nke emepe tu ọ ka m dụ m dị that's my belief beta ụlọ onye chara n'ime onwe ya si na ọ chọrọ ịhapụ ọ dịziri gị wee ji your character convince ya sorry awụ sorry ọnụ ma ebe asị I am sorry gakwa ga bidokwa bidokwa na-ezugi ya na-ezuzu sorry ahụ nwere isi what's your attitude ka ị ga-eji kwuo na-ezu ịdọdị Skibo ndị niile ahụ ma onye anyị nọ n'ihe ya kparịa ya ịnọdị ya kpọ onye asị Attire kwara akpọrọ anyị ga-ege Skibo ama ma omele ya okay that's a good one. That's a good approach. That's a good approach. But you brought that before when you're the same kind of, or you the same kind of, what that boy, what that man. See, because no come can you play now, but now no matter when you're inside there, but no art on that my home. Okay, because I best come second. Don't put problem between me and my man. One day, Ebuka Skibo will start. Remember, Ebuka Skibo say I'm pale. O tam no why be them guy. Ebuka ya kuza no superstar. Mepere give inbox. A lot of rubbish is going on there. So you be go get all the again. It's your character. Say I am sorry. O make you ga ku sorry. O was in ke ku no no was you go lead not ya ra be be. Or you give proof one of the ham also. Or he even self no give me of again. Are you getting my point? And I'm going very good girl in looking. You can make her something good. You don't know. Let you believe my sister. Let you in there. And the minute can change. You won't believe that a minute can change. Just without delay. A minute here, Attire. What are you feeling? Then we're home. Where is the Range Rover? Where is the G-Wagon? Where is the hotel? A minute. One minute call. Oh, we can say for one call us, see man Korea. Who's also got me idea after call their picture here? That's all. Who knows? Kabaria Kayazo. Or when you're not from my hey, this Skibo, I've been looking for you. Just like I just stayed Seaman Glover. He say you say you have been longing to call me, and I've been longing to call him too.
Juka Pat, I nearly called him last time. When I get back on the one, they put up a chip to get on there. Okay, I'm going to follow him. I'm going to Wake, Matam Nagamata, Naga Worum Plus. And who can you want I get Naga Warrior Plus? Don't worry, my man on Facebook here. You will a lot of followers. No way. Nobody mind my way on the day. My Amaka. Alone. We walk up. Number of whom won a page money. Number of whom never money. We go walk up here. Moving the horse on the side, I love from love on the room to uncle. Because I'm on this side when they would get new love for me. Because of my prophet. So, then my one going Ili me large, or the large baby. Are you sure? I'm not checking by no. We don't make it messy in it. I got him at a pollen. We don't make it messy every night you call on them. Are you hearing me? Maybe a music called them, Mamma, so make a music called them. Nah. I'm going with you. I need to be a mother. All by home, make come to break with nonsense, man. I will never have attack. I'm trying to be sure. Because everyone he can call the more. Yes, what I'm going to call. I want to make you when you want. I need to be able to go. When you go see me, you go better. Why you go and go fight? I'm going to call Bravo John Marco. Wait a minute. So, mentally, go for a we kiss you. I'm going to look, you can see, at least act like the way you look. You don't know him, and you ain't got a one job. You don't know him. When they officially learn, you look innocent. Even more from say, I'll go over there. I'm doing that man. You come now on Facebook and say, damn now. Yeah, that's too difficult. How do you guys? Oh, wait, what is it? Omenala. I call you.